Igbo Chukwu chọrọ mma ma mee eze. Lekwa na akụkọ ndị hiro do n'izu ụka. Onye kọpụtara ya bụ m Ọsọndụ Ebuka. Onye ga-eji ha pati AAC zọkwa onye isi ala n'afọ 2027 Omoyele Sowore ajụọla obi onye isi ala ajụjụ na ya bụrụ na ọ bụ eziokwu na onye isi ala na-eri nri otu ugboro kwa ụbọchị ọbụla na ya kwupụtara ọhaneze ụdịrị erimeri ọ na-eri. A ga-echeta na ngwụcha izuụka gara aga na onye isi oche ụlọọrụ Nigeria Revenue Service Zak Adedeji kwuru na onye isi ala Tinubu na-eji ụkwụ ụfọdụ mgbe site n'ụlọ obibi ya dị n'Aso Rock aga isi ụlọọrụ ya dị n'Aso Rock ma na-erikwa nri otu ugboro kwa ụbọchị ọbụla bụkwa n'otu ụzọ o ji ebelata ọnụ ego a na-emefu n'oche ọchịchị. Otu n'ime ndị agha soja nwụchiri n'afọ 2025 n'ihi atụmatụ ịgba ọchịchị Tinubu mgbe okporo iji chụpụ ya pụọ n'oche ọchịchị. Colonel Mohammed Maji akọwala ugbu a na ọ bụghị n'ihi uru ego maọbụ ihe nweta onwe ka o jiri sonye n'atụmatụ ịgba ọchịchị Tinubu mgbe okporo, kama na ihe mere o jiri sonye bụ n'ihi na ọnọdụ ihe isi ike emeela ka ọra ndị ogbenye ahụ ịzụ ụmụ ha n'ime ala anyị ka ọ dị ugbu a. Ọ gara n'ihu kọwa na ọ na-agbawa ya obi oge ọbụla o chetara na ụgwọ ọnwa ya abụghị ịzụ ụmụ ya ise. Otu onye ụkọchukwu n'ime ala anyị, Reverend Joseph Yahab, akatọla onye isi okpukpe alakụba Sheikh Jinge n'ịkpọ ndị nke Kraịst niile n'ala anyị ndị na-ekweghị ekwe, bụ nke o kwuru n'otu ememme ebe ọ nọ na-akatọ ndị nke Kraịst ndị na-anabataghị onye isi ala na onye osote ya isite n'otu okpukpe alakụba. Onye ga-eji ha pati NDC zọkwa onye isi ala n'afọ 2027 Maazị Peter Obi akatọla ụkpụrụ igwu wuruwuru ntụliaka elu bụ nke ndị ọkammụta na-enyere aka gwuo wuruwuru ahụ n'aha ndị ndọrọndọrọ ọchịchị na-akụwaghị slate. Ebekwa ndị ọkaikpe nọ na nke ha na-agụ egwu a on your mandate we shall stand. Ndị uwe ojii steeti Kebbi na ndị omekome na-eyi ndụ ọha egwu kparịtara mgbọ n'obodo Akụkọ nke dị n'ụzọ awara awa oke ala steeti Kebbi na Zamfara dịka ndị uwe ojii gburu ndị omekome ahụ mmadụ 17 ebe ndị omekome ahụ gburu ndị uwe ojii mmadụ 10. Ụlọọrụ na-ahụ maka nchekwa ọdịmma ogo njem ụgbọelu n'ala anyị NCAA na mkpirisi bekee arịọla otu jikọtara ndị ọrụ obodo nakwa otu jikọtara ndị ọrụ n'ọdụ ụgbọelu arịrịọ ugbu a ka ha biko mịghachi mma ha n'ọbọ iji hụ na amaliteghachiri ifepụ ụgbọelu ugbu a. A ga-echeta na ndị njem n'ọdụ ụgbọelu steeti Lagos nakwa Abuja taa nọrọ n'ọnọdụ amaghị nke a na-eme dịka ndị otu NLC, TUC nakwa otu jikọtara ndị ọrụ njem ụgbọelu machibidoro mfepụ ụgbọelu ọbụla n'ihi nkụrịta nke ha na-enwe kemgbe banyere otu ndị jikọtara ndị ọrụ n'ọdụ ụgbọelu nakwa otu ego dabara adaba nke kwesịrị ịkwụkwọ. Onye ga-eji aha pati NDC zọkwa osote onye isi ala Rabiu Kwankwaso akatọla onye ndu okpukpe alakụba Sheikh Yahaya Jingin n'ihi okwu ndị o kwupụrụ na ngwụcha izu gara aga na steeti Kano. Kwankwaso doro onye Sheikh ahụ ọdụ na ya kpachara anya ka o si ekwu okwu ndị pụrụ ibute nkewa na ikpe oke okpukpe. Onye ga-eji aha pati ADC zọkwa onye isi ala n'afọ 2027 Atiku Abubakar ekwuola ugbu a na nkwu okwu na enweghị ihe pụrụ igbochi ya inweta mmeri na ntụliaka elu afọ 2027 ahụ n'ihi na o jupụtara na ndụ na ume n'ụzọ pụrụ iche ma tụnyekwara onwe ya n'ebe onye isi ala mba US n'oge gara aga nọ Abraham Lincoln bụ onye zọrọ ọkwa ọchịchị ọtụtụ oge tupu o nweta mmeri. N'ihi okwu ndị o kwuru ga-egbuo ndị ndu pati Akọd na ndị ezinụlọ ha n'ime steeti Ọshụn, onye sineta na-achịta anya ndị mpaghara Ọshụn East n'ụlọ Senate n'okpuru aha pati APC Francis Adefadawosi awụchala n'isi ụlọ ọrụ ndị uwe ojii steeti ahụ ugbu a iji zara ọnụ ya na nnyocha ha na-eme ya n'ihi ija ndụ ndị otu pati Akọd dịka na-akwado maka ntụliaka elu ọkwa gọvanọ nke ga-ehi odo na ngwụcha izu a. Onye ụkọchukwu ama nke ọma nke bi n'ime steeti Plateau, Reverend Ezekiel Dachomo agwala onye Sheikh steeti Kano ahụ Sani Yahaya Jingin na mba Naijiria abụghị mba alakụba ma ncha. Pati APC n'ime steeti Abia enyela onye sinetọ na-achịta anya ndị mpaghara Abia North n'ụlọ Senate Ọji Ụzọ Kalụ oge a mara abalị 14 ịrịọ mgbaghara nke ọ ga-ekwupụta n'ọha ma ọ bụghị ya ha ga-enyekwa ya ntaramahụhụ kpụ ọkụ n'ọnụ n'ihi ikwu okwu ndị megidere pati APC nke o kwuru na nso nso a. A ga-echeta na sinetọ Ọji Ụzọ Kalụ kwuru na nso nso a na ya kwenyere na Alex Oti nke pati Labour ga-enweta mmeri n'ime steeti Abia n'afọ 2027. Ozi nchọcha ụlọọrụ mba US wepụtara ọhaneze banyere ka ọchịchị etiti mba Naijiria ji eji ego ọhaneze arụ ọrụ egosi ugbu a ịkọ onye ụpa nke ugboro abụọ ya n'ime afọ abụọ na ule nkwụwa aka ọtọ ka esi eji ego arụrụ ọhaneze ọrụ. Onye nta akụkọ n'ụlọọrụ Iras TV Hussein Rufai nọrọ taa akatọ ọchịchị etiti maka ndụ iru abụọ ha na okwu mekọtara ikwu okwu ndị na-eko achịcha ndị pụrụ ibute tigbuo zọgbo n'ala anyị. Ọ rụtara aka na Sinetọ Francis Fadahosi, Sheikh Jingin, MC Oluomo na Sheikh Gumi pụrụ ikwu okwu na-akpali tigbuo zọgbo na-enweghị ụtọ ọbụla ebekwana ha ka kpọchiri Nnamdi Kanu n'ụlọ mkpọrọ. Ndị omekome ndị tọrọ onye na-azụ ahịa gbarala afọ 70 n'ime steeti Anambra bụ Chief Joseph Ezekafọ onye nke bụ nna Jowizaza bụzi ndị na-achọzi ugbu a ka kwụọ ha $1 na ụma ise. A ga-echeta na n'ime otu izuụka tọrọ ya na ndị omekome ahụ kwuburu na a ga-akwụ ha $100 tupu ha tọhapụ ya. Ọtụtụ ndị mmadụ etola Maazị Peter Obi n'ihi ọbịbịa ọ bịara n'ime steeti Edo ụnyaahụ bụ ebe a hụrụ ọtụtụ igwe mmadụ ndị nabatara ya na Benin na-agbanyeghị ịdọ aka na ntị gọvanọ Okpebholo dọrọ ya n'afọ gara aga na tupu ọ bịa n'ime steeti Edo na ya mee ka ọ mara. Onye ọkaiwu Atiku Abubakar Barrister Kalụ ezigara akwụkwọ mkpesa ugbu a n'ụlọ ọrụ otu European Union nke dị na Brussels mba Belgium bụ mkpesa ha mere megide Tinubu n'ihi ebubo iji akụrụ aka asambodo adịgboroja na-azọ ọkwa ntụliaka elu nakwa n'ihi ego ruru $460 bụ ego hapụrụ gbapụ pụọ mba US n'afọ 1993 n'ihi nyocha ịtụ mgbọrọgwụ ike.
ndị ga-eji aha pati APM na pati PDP zọkwa gọvanọ n'ime steeti Ọshụn arịtolu ugbu a na-agụrụ obi ha naanị ka ọ fọrọ awa 24 ka ntụliaka elu ahụ hie udo ma kwupụtazi ndị onye ukwu ha nye gọvanọ Adeleke maka ọ dị dịka enwetara ọtụtụ ozi banyere igbu ụzọ gbuo na nkwafu ọbara nke na-ehi udo n'ime steeti ahụ n'ihi dọgadọga ntụliaka elu. Maazị Peter Obi akpọkọla ụlọ ọrụ INEC ugbu a ka ha hụ na ha haziri ntụliaka elu nke ga-egosipụta ọchịchị obi ndị steeti Ọshụn. Onye ndu okpukpe alakụba okwu ya na-ekokarị achịcha Shagome ekwuola ugbu a na ọ bụ oke n'ọrụ ruru gọọmenti n'ime steeti ndị ahụ iwu sharia na-ehi udo na ya iji ego ọhaneze hazie ndị aka na-eruru ememe alụmdi na nwunye bụkwa n'otu ụzọ iji gbochie ịkwa iko. Ada onye na-azụ ahịa ama ama nke ọma Chief Eze Okafọ bụ onye nke a tọrọ n'ime steeti Anambra bụ nwaada Blessing Eze Okafọ ebe ole ebubo ugbu a na ọ bụ nwanne ya nwoke nke nta Joey Zaza bụ onye kpatara ndị ntọrọ ahụ jiri tọrọ nna ha n'ihi na ọ na-egosipụta n'ọba soshal midia ego ha na-enweghị ma na-egosipụtakwa onwe ya dịka onye kpashishi ọbụla. Ọ bụ bụ akụkọ ndị hiri odo n'izu ụka. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.